Are we good? Bido. Ndewonu umebonine. Ahamba mazi CMS. Onye na-akọ mazi. Akapsu bụ afọ m. Otu akọdị. N'ụbọchị nketa anyị na-wetara Igbo CNN. Anyị si n'ụwa ọzọ na-wetara n'akọ nketa. Ngwa, bịa ntị mmadụ n'isiokwu anyị. Bobrisky atụrụ gị mekpuke. Sitere n'ile anyị n'aka ndị nta akụkọ anyị. E mere ka anyị mara na nwa okoro agbọghọ atụrụ gị ime a na-afụ anya. Ọ sịrị na ọ bụ kemgbe o wepụtara odogwu nna ya ka o bido hụ dị changes n'ahụ ya. Mgbe anyị na-agba Bobrisky ajụjụ ọnụ, Bobrisky sịkwa na ọ maghị onye tụnyere ime a kama na ife ọbụla mere enu si je eju ọtọ ntọdike. Ọ dị egwu. Open our nyash. All of us open our nyash. Na ngwụcha, Bobrisky sị ka ihe ụmụ nwaanyị CWO nke pụtara Catholic Women Organization ka etinye n'ekpere n'ihi na ihe lebara ụmụ abụrụ ihe ụmụazị. Ya Bobrisky atụrụ gị mekpuke otu a ka ọ dị. Bobrisky adịghị ime o. Nche na-egwu. Ọkwa ihe ikele Chineke ka ọ. Ọkwa ihe ikele Chineke. Ọkwa ikele Chineke. Ngwa gezienụ ntị. Pedikọma nke ahụ ndị izu ọgụ achụpụrụ ekwensu n'ọkụ ala mmụọ. Ijo. Site n'ozi na-eru anyị n'aka ndị atọka anyị ndị kere ebe ahụ. Ha mara ka amata na n'ezigbo egwu dị n'ọkụ ala mmụọ. Maka na onye egwu ndị Igbo a na-akpọ Pedikọma arụsị maka aja achọla ekwensu ọsọ ukweru ala. Maka na ọ sị ya na ọkwa ego tas. Anakwụkwọ tas n'ọkụ mmụọ ga. Onwe mmadụ na-aga anụfọ. Ekwensu adịkwa min o. Ezigbo min. Adịkwa onye sas. Ekwensu agwa onye sas. Ọ ga-agwa onye sas. Ọ ga-agwa onye sas. Mana ka anyị na-akọ ka anyị mara ihe las las. Mgbe anyị na-ajụ ekwensu ajụjụ ọnụ na mwute ọ sịrị na ọma na Maazị Pedikọma were very serious person like this. Anyị na-egwu egwu. Abịa egwuregwu ọmaaji. Ọ dịkwa egwu. Na ọkwa egwuregwu nkịtị ka ọ sị ka o gwusa ya ya take ya very serious. Imagine. Ọ yọkwara ha n'eze ndị eke ma Pedikọma in person ka ha nyere ya aka yọrọ nwa amadi ayịyọ ka ọ nabata ya n'ọkụ mmụọ n'ihi na ebe ọ nọ ugbu a na ọ dịra izi na ezigbo oyi abalị ahụ. Ike gwụrụ mmadụ na-aga ahụ fọn. Eche m nwere na-eju anya ma ọ gwa Pedikọma. Pedikọma ọ dị ka ọ rụburu with SARS before. Ọ ga-abụ onye SARS ka ọ bụ. Mba ihe ọ dị ka ekwensu agwa onye SARS. Pedikọma bụrụ sị polisi. Ịghọtago ịma ha abụọ na-ekwalị nsogbu. Mba. SARS ka bụ polisi n'ọkwa. SARS ka polisi. Ọ SARS ndị na-enye nsogbu niile a na-ekwu. Ịbụkwa gị ọsọ ka ipuli akwa n'ọkụ mmụọ. Mba ọrụbe nke ọta mechibere akọ. Ị na-ekwu na Yahoo adị n'ọkụ mmụọ. Mba Yahoo adị n'ọkụ mmụọ. Mberube ebe a. Mberube side ahụ. Igbo. Chere ụbọchị ahụ mezuru sim kaadị ekwensu n'ọkụ mmụọ. Ekwesịrị sim kaadị. Ndị ohi abala ọkụ mmụọ. Igbo. Otu akọ ha n'aka akụkọ Igbo CNN. Ka emesịa nọ. Subscribe on to our YouTube channel Chineke akpọ unu ọkụ. Thank you. Ọkwa m nke m na-anụ ụda sisi n'azụ ebe anyị na-echebe abụọ. Ụwa anyị nọ. Echebe abụọ.